Leave me alone. Ị ga-asa ala ike m. Ana m ekwula ya. Hapụ m aka. Leave me alone. Awụ m ekwu ọzọ eme ọzọ outside. Awụ m nkwucha another thing inside, ma pụta nkwucha another thing outside, ma aba inside jem ọzọ. Enwe m think bụ m na-akwụ gị. Enwerọ m shingwanyị. Ịchọwa 1 naira pụta m n'aka m ga-enye gị. Enwe shingwanyị, enwe ego m na-enye gị. Ya bụrụ na ọwụ uche gị ji akwụ gị, everybody na-achị ịlụ ọgụ, everybody ebe ebe ahụ gị chi eweta ego. I no dey print shingwanyị. I've told my husband. Ọ dịrọ, agaghị enye gị ngwa fangin. Hụrụ ego ahụ ị na-achọ, madam, hapụ m aka o. All that your rules, Ogechi no go do one kwem. Go and tell the judge whatever you want to tell her. Okay, pass the message to the guy, continue. It's okay. Don't provoke me o. No, Ekwela okay, m provoke o. Okay, you Onye okay. ọbụla Ka focus, ị na-achọ focus m. anya. Okay, Ị na-achọ Okay, m it's o. okay, it's okay. Let's go, let's go, let's Achụ go. m gị afọ afọ m afọ m ọgụ a o zuola. Afọ m ọgụ a awụ m awụ m Ị na-achọ It's m okay, o. it's okay. Ha fụrụ m ka m nụrụ ọgụ nke m because eboro m ebubo. Ị na-achọ m. So, That thing ọ you're looking for, pass you will afọ get it o. ka m lụọ ya. Ọ Ị ghọtụgo nke anyị na-achọ m. ọtụgụ nke anyị na-ahụ ebe a ọtụgụgụ. Let's focus. Ụwa niile nụrụ ukwu olu m. Ị na-achọ m. Ị na-achọ m. Ogechi a na-enye gị fine guy. Ikwu okwu, ọ bụrụ ya maka a na-agwa. Nke ọ bụla ikwu, ọ bụrụ ya maka a Ọtụtụ na nwanne ya Mana gị Nwanne ekwuzikwu. ha ga-akpọrọ m polisi. I refer to Ọdụgụgụ na nwanne ha. That they can lie against someone. Atụgide ha achị ha chọwa police. Did I mention your name? Did I fucking mention your name? Ọdụgụgụ na nwanne ya pụtara na-ekwu na ha ga-aga report to police. Na ha ga-ede petition masị ya. Ọwụ unu mee kpọọ m ọnụ, kpọọ m ashị nkọ unu, unu achọwa police. Did I mention your name? Mgbe ka m ji mepe ọnụ shi Ọdụgụgụ, mmadụ ole ka ị ga-akpọrọ police? Did I mention your name? Ee! Using form ogbu. Ogbu a, ha ihe ogbu anyị form. Ha jikwa chia gị ọchị na ọ bụzi deaf and dumb. Jikwa ya chia Na ọ bụzi deaf and dumb. Madam, don't allow me to scatter the heaven o. Hapụ m aka. Asị m gị ya ị ga-eme gị eme. Go to the court and witness your case. Stop running away that you're not gonna pay. Go and testify. Leave me alone. I am sick. And I'm not. Ichema, I am not coming. Ejiro m ahụ. My doctor gwara m na m aga agba plane ruo Nigeria anymore. I no dey come. And aga m akwụ gị farthing. Shingwai. Ebrezi, ebrezi that Aga m enye gị ego ị na-achọ. Ogechi no go give you anything. Go and do your worst. Ah, ihe na-achọ onye ọbụla gị na ya nwere case. Na before you close it, ị chọrọ iji ume Igbo akpa ego. Ị chọrọ iji ume Igbo akpa ego. Eyiri m ebuka na-azụrụ gị phone up and down. Do you think I'm Eke mee sọ ọnwa ego ka atụkwara ya oge ozuole. Push me out. Oge ozuole. You don't get Afọ m ka afọ m gbasaga ozuole. Afọ m gba anyị. No, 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 go. Ọ bụ ọ na so ọ chọrọ ka a nara m ego a na-ahụ m No, asị. no, no, go. Oge akwụ m na-akọ dịsọ ọnụ. Onye ọbụla bịa be witness o. That thing is ị ga-afụ ya. Alị nwa. And you don't kind of like it. Gịnụ m saga material. Hapụ m aka. Bịa nwayọ, ọ dị ka Nigeria, ọ dị ka Nigeria ma ahụ Nigeria 10 years time. Eh? Nọrọ n'onwe Ọ gị. bụ 10 years pịa gị. Nọrọ n'onwe gị o. Ogechi no dey give anybody shingwai. Nigeria. Anaghị enye shingwai. Biko, ọma ala Nigeria. Enwe onye kpaala m ego. Ndị nọ Enwe onye Nigeria m bụ na-enye. na-eji oshi. If it's the peace, if it's the peace you're waiting for, fuck you and fuck your peace. Ana m enye shingwai. Nne, ihe anyị ọtụ ugwu chọrọ na ka anyị focus, anyị pasala message. You know ihe m mere na Facebook, Hapụ agbara m m cyber. aka, ana m eme. Ọtụ Google, focus, focus. Elu nke ọ ga-eme. Onye ọla na-arịa kpam ga-adọba ya. Because ịma ndị US enwe time ebe na ndị Amerịka, ndị ọla na abroad enwe time ebe na gakọ gị sị arụ na ese ewepụ ya, ha ga-enye gị sosa mma. Ọ dị only thing. Mụnwa nye gị ego. I wish court Court nọ na America here. Ọ bụghị agacha akpọ ọha na Nigeria. Anyị ala Nigeria. Madam, leave me alone o. Leave me alone. Ị na-epushila m. M pụtara gị this time around ka like ya o. Go and rest. Mewe ihe ole ike ma mụ na gị apụgo court. Ebe isi na ịchọghị isettle peace without money, enweghị m ego. Ana m enye. Chimo. Nke ego nke m nwesịkwara na onye ga-akwụ m ya? Onye ga-akwụ m ya? Who will pay me? Madam, go and rest o. Ka ya bụ iwu, ka ya bụ iwu your remaining life ala o. Ọzọ Igbo ndụ. Ọ bịara izu Igbo ndụ. Napụ m aka o. Leave me fuck alone. Kanụ Kanụ Nwankwọ. Ọzọ Igbo ndụ. Ị na-achọla ihe ị ga-like. Ị na-achọwa ya. Oge izu oke. Ị na-achọwa ihe ị ga-like. Ị ga-eji nwayọọ gaa nwụrụ onwe gị. Ị na-epe okula m. Mgbe ọla m mega program gaa join ya na watch, ị na-epe okula m. Leave me alone. On Facebook na O ọ zuola. O zuola. Leave me alone. Ka anyị focus ọ. Ọ ga-ebidokwa. Ihe ọ na-esogharị, amaghị ihe nwaanyị na-esogharị gị. Amaghị ihe nwaanyị na-esogharị gị. I don't know. Every time you make a program, Onye gaa Chineke nna. Every minute, every second. Can't you go to ndị otu gị nọ na TikTok? All of them are in TikTok. Go and follow them. Jee ebe ahụ jee nwee obi aṅụrị. I cannot give you what you're looking for. Ego m akpala m onwe m ego. Aga m enye gị ego. Chimo. Agara m di m o. Me, Shingwai. Doc, emekwa gị agbakwu doc to doc again o. Emekwa gị agbakwa doc again o. Agakwa m enye anything. Ịchọghị ịchọghị ya, gwa m. Ya bụ na ike ị ga-enye ndị mmadụ, ị ga-eti, ị ga-enye anyị ka anyị tinyere na saga anyị ha wetachara ewetara m onye ọbụla ga-akwụghachiwe ya. Ị na-abịa list million m ga-enye gị. Disemba. Atakwana m onye tu na Naijiria ya chọba nwa Igbo ọ ga-akpụpụ na polisi. Ndị ọbụla, because unu feel that if we cannot come to court anytime e yiri court, you know how come Nigeria dey do onye na-ayọ ka you na-ewere another one bịara ime m aka. Onye ọbụla onye ọbụla. Ihe m mere ka achọrọ m ịjụ ha ajụjụ, biko. Ebe anyị nọ bụ too noisy, Tina. Ebe you ask the person where there is a too noisy environment. Come on, sir, azụzụ bụ ọsịsọ. Onye nonsense. Onye who the fucking idiot? Oge na ị na-anụ m na Let me plug Come on, idiot. choose out. Ịma ihe ịma ihe a na ihe na-ajụ address. Oge, can you hear me? Ee, ana m asị ị na-ekwu. Okay, biko, ihe chọrọ ịjụ bụ, ego ọ na-achọ ka ime ya ka ego gịnị? O nwere aka ịzụrụ ya? Nna, biko, ajụla m that person nọ, biko. Ajụla m that question. Ekwuola m ihe m kwuru, biko. Mgbe question a ga-abịa ga-eru. Mgbe ọ ga-abịa ga-eru. Because I'm not just for, I don't understand. Because I know the day you did it, you did a program, you did not call her name. You are only referring to the Benkos family. And that day, my mind was telling me that no only I she something. But you did not mention name. The only people you mentioned name is Benkos family. Oh, police, police. Ọ tụrụ ekwu okwu indirect amaghị onye. Hey! No, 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 no. Ezi nke bụ No, no, that's not Anyị right. nwere okwu kwuru ji wuru adịghị kwuchi na ọ ga-eche dere ya five petition na ya ga-edekwu nke ya na mpụrụ nke nwanne ya nwaanyị asị na ya gaga polisi na mụ na akụ na ya ga report mụ na akụ kedu mgbe o kwuru ya yesterday. Yes. I was referring to what that bitch said. That if he, onye ka ha people niile na-eme accuse, kpọpụchara all of them to court. Ma advice ị na-enye ijere ha mgbe ahụ ọwụkwụ problem. Advice m na-enekwa ije na agbọrọ m unu agbọrọ m gịnị? Amaghị onye onye akpọrọ petition, onye a ga counter petition ọ Mana hapụ m aka. Ọwụ na-ekwuru ya. Hapụ m aka. Na onye nwere peace. Hapụ m aka. Ịchọ ebe ịchọ peace, ili siga peace ihe oge echi ga-enye gị. I no dey give you gwine. Shim fadin. I no get. I no dey give. Do what go to I don't know why you're fearing to come and witness your case. Take it. Take it, go and fight your case. Stop sending ụmụnne gị and send Oneka. I'm when you send it. You want to make case, you take it, go and do and be talking rubbish. Taking and them meeting na social media. Madam, hapụ m aka. Leave me alone. Yeah, Ahụ ị chọga na akpa nwa dibịa, ị ga-enweta ya o. Ọ bụla e nwere case, a ga-anụ case na ema Ihe ya. ahụ ị chọga akpa nwa dibịa, ị ga-enweta ya. Na nwaanyị Akwụkwọ onye a na-emere shine shine. Chineke m. Nwaanyị, hapụ m aka. Enweghị content ọgwụ a bụ content ọ chọrọ iji. A na-eji capacity ebu m isi. I know what I'm doing. Amụ m anya, anọ m n'azụ, amụ m anya. Ha emepụ na-ekwu okwu ma na-ele ha. Ogechi is a very intelligent woman o. Ọsọla gị gụọ m the angel that come down from heaven. Ị gụchara gị ezu ike. I know what you're doing. Ekwe bịa ịbịa gị gụọ m ya maazị ayo. Ị gụọ m ya maazị aya chịa. Onye duru ụmụ ya duo isi isi for Play play along. Akpọwa petition na hey, nna m, so Chineke. Ị gụọ m maazị aya. I will play along with the game. Ahụ adịghị onye. I'm not stupid. I'm Umanya. I won't want to Google that you can easily brainwash. I'm not on Google. Onye onye ka na-agwa ọ bụ Ọnịcha ya bịawa na ya ya lawyer na emepere ya case, bịawa na-agụ m capacity n'elu ya azabụ m iwu. Onye na-eme ọkpụ Ọnịcha nke ọya ji na emepere ya case na enwere bịawa na-agụ m capacity. Onye onye gwara people with evidence eji ebe. Madam, tell your day. I say make you go do whatever you want to do. Leave me alone. I am not easy. I'm not an easy thing to crack. Hapụ m aka. Anybody kpọrọ gị within that case, if you like, you list their name. Ọ gbasara gị. But that thing ị chọga na akpa dibia, one day you go find am o. One day you go find am because program m na-eme, I never mentioned your name. I never mentioned your name. I was facing Umu Benko. Ọ ndị aka mụ na-efe esi. I was deliberately facing Umu Benko. I never even indirected okwu to you. I don't know why your body dey pepper you. Amaghị ya ahụ gị ji afụ gị ụfụ. Ọ ga-eche ọ ga-ekwuzi okwu. Yeah, ị monitor that cannot talk. Nna, lekwanụ m headache o. No, you go go Ọ inside. ị na-achọ m okwu o. Ị na-achọ m okwu. Ị na-achọ m. I don't know why you are so afraid about that Ogechi ga-agba gị war. Other people na-agba gị war. Why is that my own war is so into you? Ama agba m onye ọfụ gị n'ahụ. Pay my war Chineke BP. Ogechi that is not even looking at your side. Ee, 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 ama m n'ihe a, ihe a na-ekwu m na ị ga-eche nji, na ị ga-eche. Enwere ihe dị special na my war? Enwere any particular thing dị special na war mụ? Ihe bụla na m na-anọkịta mgbawa mmadụ war. Ị nọrọ na len gị na-emere ihe gị, ọ ma eme nshọn m aha gị. Ọdụgụgụ na nwere na ọdụgụgụ na mind ya business ya. Enwere m any business nke ọdụgụgụ? Ozu nwanne ya bụrụ di ya mind ya business. Enwere business with ihe ọbụla nga m nọkọtara mmadụ akpọ m ahụ akpọ onye ahụ. Iche na nwụ gị na-epu oku n'ozu ebe ọ gbasara ya. Ịma na onwe m juru m afọ. Ịma na adị m proud of myself, what I can do. Every time Ogechi marị ọnụ ọwụ gị, how? Why are you particularly about me? Madam, hapụ m aka o. Ihe ọwụla ị ga-eme. That thing, if anọ m ịpụtara kwuo, ee, na ga agwaghị anyị ihe ịchọ ka the peace. Nwanne, I no dey do any of those rubbish. Mme ya mara na ọwụ m. I no dey do am. Ana m enye gị ₦1. Shingwa anyị. Mụ apụta na social media nọrọ 6 months, m bịa do in a week, ma mere gị apology every day. Ogechi. Ai, Nye gị Chineke. ego. Ndị like this every day, ma emere gị apology in all pages. Which pages? Kedu nke anyị emere Tinubu kwa? Tinubu. Which pages ka m ga-ekpe the thing? Kedu nke Na anyị the emere pages Tinubu? everybody na m ga-aga many paper the Ife ma Tinubu ma Tinubu. Ịma ihe m ji ebele m gị wụ ị nwere ụmụ osu, those useless men yi usu bịa mee m arrest. Ọ nje blame m gị. Ị nwere those incompetent men ndị ahụ enwe aka ọrụ. Ọya ka m blame gị. I don't blame you. I don't blame you. Mme ya, eh, achọrọ m ka ime your worst. As I'm telling you now, even achọrọ m ka ime that thing ka m dapụtazie na game. Achọrọ m ka ime your end ka Ogechi dapụtazie ka the main war bido. Ana m eme any of those. Ịchọhụ normal peace, nọ n'onwe gị ma nọ n'onwe m. Nothing strange will after. I will not give you dime, not 1 naira. Those requirements you're looking for, Ogechi aga enye gị shingwa anyị. Achọrọ m ka ị gaa mee your end ka Ogechi pụtazie n'ọgbọ. I know they do. If you don't want the normal peace, day your day, I no go see you, you no go see me, I no go talk to you, I no go talk to you. Nwanne, any other thing attached to it, I know they do. I know they do. Mgbe okwu pụọ na court, onye ọbụla amaghị dị aka ọzọ. Ma nke wee n'ịkpara na I know ọchị they do. ebe mgbe okwu bụ aka ọka efe Jee court. kọọ gị na ọnụ onwe gị, ma na ọnụ onwe m. Chineke nna. If you're asking for money, ana m enye gị ego. Ọwụ m Igbo ka iji akpa ego. Gọl ị dọpụrụ n'obodo oyibo ga anama ya ego. Ị ma onye mblim ga? Eblim ga m Hickerson. Hickerson, Sam Hickerson. That first lawyer. Onye ka m blame ga. Because ọ bụrụ na o mega ihe lawyer ya mega. Ihe lawyer Sharon mega and other lawyers, all these things aka iru like this. But he didn't do what he's supposed to do. Onye mere ji nwee the opportunity if you do that, because ị ka imere ma ị capture m and you can come when I'm your last. You can all these things you play are just dey wet every time gị. You can never give them anybody easy anymore. I am your last. Even that 15 minutes fame m nyere gị, that's your end. Go and market another place. My madam, go inside. The shop. Ị chọrọ ihe akwa ekwuru m that if you don't, akwa m ọkpụgụgụ na nwanne ya. If you cannot take the insult other people are giving you, go inside. Did I mention your name? Did I mention your name? But he brula and okay. That nobody is going inside. Inwe ha ọnụ. Why did you start the problem if you can't take it? Ikwugharị ọnụ ọhịa. Ọ dịkwa mmadụ get out. Onye ahụ chịrị nne gị nkwa ga-etiwe. Ọhịa m. Why did you start what you cannot withhold? Anyị Ị inwe akọ. ga-akparị mmadụ gozi onye ahụ. Ịkparịta m, akparịtala m, kparịta m ọfụma, akparịtala m ọfụma, kparịta m ọfụma. Kparịa m obere, akparịla m too much. Emefe na oke. Na ee. Madam, go rest o. I know Shemgbain, I know the give. Shemgbain. Mechaa ka ị ga-eme ka ndị bupụta everything online ụwa gbabie abụọ. Mechaa ya niile, gaa chọhụ peace of nọrọ n'onwe gị oge eche anọrọ n'onwe ya. Nne, Infinity. continue. Ogide. Otilo, onye with what did they say? Let me block the idiot. Always picture them. Noise noise gbuo gị. Come on, get the fuck out. No, noise kushie nne gị na nna gị ntị. Come on, share afọ ịsọ. Noise gbuo gị, gbuo nne gị. Ndị ala. Ị ga-akparị mmadụ enyezie gị ya ga-etima. Gị agawa authority ị ga-aga. Ị ga-aga authority ike ahụ gị. You never dey go. Onye kparịa gị ogide ebe ha is gonna Imagine respond. they blame all these people made after efu efu gachara gaa lekwa ga-eche ebe ọ hadịrị n'ime toilet ebe ka ọ nọ. Ọhịa. After one intelligent criminal mechara ya kwepụtara online bịa wụọ ya n'ala. All because of ka ahụ ma ọ na-ezogodo onwe ya ezo. You messed all of them up to show you that you came to use everybody. After Google gave you everything, that was why I recorded Google from day one. Ihe ọla gịnị asị gị ọla ọgbara gị eji m. Because I wanted to know what went wrong between. I was pushing her to know what went wrong between you and them. And she voiced almost all of them out. She said, "Madam, stay your day. Oh. Day your day. Day your day. Day your day." Nwaanyị gburu di ya na Nigeria, gwa gị that ụmụnne gị na-agụụ na-agụgbu ha na Nigeria, na mma gị na-agụụ na-agụgbu you, you have never done anything. Enweghị ihe i mere o. You never done anything. Ọ nke i kwuru na-ede. No, nke m kwuru ka ị ga nke m akpọ onwete m gị aha. I did not even refer to you. Ị chọkwa m ị na-replay gị those videos ka na-eji ntị gị na-anụ ya. Nke i kwuru na-ede o. Na na onwe gị o, day your day. Ọ pụtara nwaanyị gburu di ya pụtara. Kparịchaa gị, kparịa mma gị, kparịa kparịa everything in your family. Nwanne gị nwoke nọ na village na-ata ahụhụ. You still didn't do anything. I didn't call you. I was minding my business. Iburula na-apụta. Iburula na-apụta. Madam, bịa bụrụ na ekwuo ya o. For what you listed, Ogechi ga-emere gị, I will not do a goddamn thing. Shishi, I no go give you. Apology shi m bịa pụta. Even thank God I know myself. Were that first apology mere gị. Onye mere ga-achọ ya ga-ahapụ. Na mpụta every week na m edu pages ma pages m enweghị access ma hụ gaa pages nka ma gbọpụ ga nka mee nka. Ai, Chineke nna, ai, anwụọla m anwụọ. Every week. Ai, ai. Okay. Madam go. Ei, Chineke m. Ị gara page jinjim gaa kwụrụ. Ị gara nke chọrọ gaa kwụrụ. Not that control mapụ jinjim. Nwa na control jinjim, nwa na control ya agba ya nwụ. Ihe sere ha na jinjim na Sharon, were you there? O nwere ihe gbasara ihe sere ha na Na jinjim na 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 Sharon? na o. Shino nwaanyị ahapụ m aka. Nah, man. That is why I intentionally do record you. I record all your videos. I never check another record. Oh, give me one like this, man. Where your bank. I dey record you. I dey record you. O teela. O teela. Ahụrụ m that obi gị nọ n'azụ. So do your worst. Do your worst. Emechara m ji maka gị dọrọ ụbọ with some of my followers. Dọrọ ụbọ. Madam, dey your day. Dey your day. Hapụ m aka. Hapụ m aka. Dey your day. Agwala m gị, m gwara gị, cup ahụ iji chọrọ inye m mmiri kụwaa ya. I no dey do again. Ya bụrụ na ị chọrọ peace ke dee nọrọ n'onwe gị, ma nọrọ n'onwe gị. You continue your messed up case. That MC there. Akwata nke nọ ya from me. That is it. Ịma agbala gị nkịtị for long. That thing ị chọrọ ime ịnụ na part one. Then go and do your part two. That thing ha bịara na Ebuka them case. That thing ha na request, go and request it there. Ịghọtago? Imagine you, enweghị ihe gbasara gị na case Mr. Obi. Imagine you ịdọrọla because Ebuka na-azụrụ gị phone, na-azụrụ gị. Do you think I'm stupid like that useless empty head? So ị chọrọ onye ga na-eji na flourish your sophisticated lifestyle. Eh? Ị chọrọ onye ga eyiri m gị that empty brain. Eyiri m gị anụ ọhịa. Case enweghị gbasara gịnị ga-esi ebe ahụ bubata ya ka iji ka ihe odo m alariele m. Anọ m na Amerịka. Akwa nga ụkwa jiri kụwa, akwa nga ụkwa shiri kụwa, because you promised them heaven. Nothing, nothing will make Ogechi go to US again. Alariele m. And even if I come to Nigeria today, you will not see me. Just go and mark it at the back of your this thing. Alariele m. If you don't want a normal peace for you to move in with your life, dey your lane. Ị nwere cabals, the people you associate with. I am not your kind. Nọrọ lane gị. Chebe ndị gị na ha na-eme abụrụ m your level. Ị nwere ndị oshi nwa. Ị na-achọ ndị pụtara voice note. Ị ma na voice note PJ Fashibu recorded Peter. Did you know that openly in public? Why didn't you tell onye oshi nwa that she's supposed to go to prison? Agwa gị pụtara bịa gwa anyị that anybody ọla play voice note without anybody's consent, that you get petition anya. Gịnị ji get petition PJ onye oshi nwa? Akwa play voice note between her and Peter. Gịnị mere petition nọ ya? Ọrụ ọrụ nakwa onye ihe tiri. Ama m na ihe tiri mụ. I know you hate me with passion. Ama m na iwu egwu ị ga-agba mgbagbu mụ. I know you hate me with passion. Anụrụ m ihe niile ị chọrọ ime m. Ị chọrọ ka Ogechi gara gị nka. Ọhịa fụrụ isi kwuo. I know you hate me with passion. It's not possible. Ị ga-anọkọta over because agbafuru m ụlọ n'aka ya bịa like am overnight. Because Ogechi gbara mma gaa n'ofutie m ụfa. Do you think I'm stupid? I don't understand. We just want to do it in a neutral ground. Day your day, day my day. I will not call you, you will not call me. But to requiring me to go extremely my si inye gị ịkwụgo ụgwọ, I know they give you money. Ekwugo m ya na publicly. Let's cut date ga agwa na m shi na m aga enye gị. Madam, ị na-ana m ego iji akwa ị na-agwa anyị na iji ego. You live expect. Didn't you defend my character? Didn't you defend? Ị na-akwụgo ụgwọ for what? Na-akwụgo ụgwọ na gị ịchọnwụ the peace, continue the court case. Ịchọrọ ụhụ m na Nigeria na-egide m. As for now, I no dey come, I no dey pay, I no dey do anything you require. Ị chọrọ ihumiliate m again, madam. Ị hụna that last humiliation ọ bụla ị ga-enweta n'aka m? That last humiliation ị mere m were m tag 500 million that you know Ogechi is innocent. That is the only humiliation ị ga-enweta n'aka m. That is the only humiliation you will do to me again. You will not humiliate me. Oh, imagine like this life, oh, everybody na-agazi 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 the prison almost every day. That thing nwụhụ as a big deal. Everybody na akwa abịa ọdụ nke ya pụta. Ijela hoshi nke ha pụta. Ọ bụrụzie a common thing. Ọ bụrụzie a common thing. That is the only thing you will get. Madam, ọ bụrụ na ijighị ego ga-apụta, onye abịa kpọọla gị ego. If you don't have money, gaa kọọ onye abịa kpọọla gị ego. My followers know how to give money. If you don't have money, ga emepe ọnụ ka imagine Ebuka bịa ya zụọra gị oge jikwa ọnụ gị kwuo ya. Ya zụọla gị iPhone 17, ya zụọla gị 18, ya zụọla gị Samsung. Until ka i mere ya gịnị? And you think you play such game with me? Madam, chụwa ndị rere go. Ị hụrụ ị na-epushila m, ị na-epushila m, ị na-epushila m, ị na-epushila m o. Madam, leave me alone. I'm supposed to cheat and the voice note, fortunately. What? I Voice note got to do with Ogechi? All this is na-eji ọtọ ya. What has Kingsley voice note got to do with me? What have Kingsley voice note got to do with me? Ị chọkwara ka ekwubata the thing na TikTok? Onye ịchọ na ọ ga-eme viral. Ọ ihe ọ chọrọ. Ọchọ m ga n'oko. Ị chọrọ ka improve ịma ị na-achọla na anakwa achọ ọgụ mma. Ị na-achọla na you don dey push Ogechi. You don dey drag me. People no go tell you say make you leave me alone. Mee ihe ị chọrọ ime. I no dey give money. Ọkwa na ego ka a na-achọpụ isi a. I no dey give money. Ị na-apụta na gwa ndị mmadụ ị pụtara na you come out come dey tell people say agbala m ihe ihe ha chọrọ ka ha mee ha mee the thing peace anụrụ. Madam, enwe m ego m na-enye gị. Madam, enweghị pages ndị kpọrọ ha mami ndị nwe ha nọ. Madam, ị ma ha mee n'ọdụ na people shi gbawa dọọ mana achị ha hapụ ọ dị ka ahụ orula mgbe eji akpụ agbawa ya ka anyị na-achọ dị ka ịrụtara ya aka. Ịma gị na-ekwu okwu gị gala ebe a ga gala gaa na-amị ka agwọ ịgala ebe a ga gala ebe a ịgala ebe a ga gala ebe a na-atagharị okwu ị na-achọ okwu, but you are a coward to mention people's name. Ụta anyị jikwa agagharị na-agagharị akwụkwọ m ji agagharị agagharị esogo N'okwu. akwụkwọ m ji agagharị agagharị esogo. Ya na-achọ ajọ okwu. Ọ na-achọ ọ na-achọ. Ikwe ikwere m my mother, everything na-adị okay. Mama echikwa gị kpọọ mma gị. You would never keep to any of your words. Anybody that is going close to you, ị naghị m ji elere ka akpara ya na-akpọ ka onye oshi mma. She just feeling that because onwe any other choice. I don't know any other choice. She just useless. Ị ga-eji usucha ya dump gbaa ya ụkwụ. Anyway, ka ahụ gbasara gị na the same business. Or the same idiot ị mere abandon na Canada. The same anụ ọhịa. She has to pay money to find a way to give job. Fooling themselves. Ị ga ị ga You just want to use everybody against everybody. Actually, you see, I am not that kind. You can't use me. Akwa ihe niile ha petere sa abụọ gị kwuna ka isi wụọ ha niile n'ala. Ma faith ikpu anụ ọhịa ma this one is oshi mmanya mmanya, all of them. All of them rallied around just ka egidere gị isi oge chi. But what did you do to them? One intelligent criminal, all of them. Kana be ji mee ha nke ndị nzuzu. Call is and threat ya agbalaga. Call is and threat ya agbalaga. Because they rallied around to capture one person, Ogechi. After they captured it, what did you do? Gịnị anyị mere ha? Madam, if you don't want that peace, If you don't want that peace, ị nọrọ n'onwe gị, ma nọrọ n'onwe m. Ka hapụ ịtụfere m okwu, ma hapụ ịtụfere gị okwu. I no dey give money. No get any money to give you. I no dey give. I no dey give money. I don't have money to give you. As you keep saying it, do whatever we told you to do. The things you told me to do is money. I don't have money. If she wants it, and she knows all I said, come online in 6 months, do video, pay up page, page gift, what page on ya, I'm one I control with all of them. I'm one page G, I'm one page Alisa, I'm one page Cap Piano Italy, I'm one page on Google, I'm one I to imagine, imagine madness, imagine, imagine madness. Alisa, I sent it to you now. Asị Chineke nna. Agbụgburu m si oke na. Hey! Madam, oh, like I said, if you don't want a normal peace, okay, you don't know where man or no. I like him, they like him. Let's be frank. If you cannot just develop love with me today. So if you remember, to my love will go overnight. Eh? You are playing me and I'm playing you. And the only in a may obvious that you want to use me, madam, we don't use anybody. Ogechi gara university. A guy get play with me. I use God beg you. Leave me alone. How come I gị ya na you can copy this side and send it to onye ọkaikpe gị? Enweghị ego m na-enye gị. Ebe ị pụtara online, all you could tell the world is that ịma na ihe m bara ha, ya kwa ma ha achọzi ịhụ the peace ihe mere, madam, I no dey do. Another thing is there. Madam, that thing is there. Ashima, I no dey do. A ga-echi, I no dey do. Gaa achọghị ịnọrọ n'onwe gị, ma nọrọ n'onwe m. You continue, you know people who nwere peace of mind, how they do things. You know Mercy Johnson. You know Angela Okoye ji pụta mee video, the lady withdraw case ya. Enwe enwekwuru ihe ị na-achọ. Mama, ihe onye a na-achọ. Enwekwuru ihe ị na-achọ. Even Angela did was kwuo na Mercy na-egbu ụmụazị, na Mercy riri ụmụ ya, na Mercy mere. Angela did it, connived with that lady. She did more bad thing. Still, ya pụta mee video, everybody withdraw case gala onwe. Onwe mgbe oshi, enwe mgbe Mercy Johnson eche kwụọ mụ so so amount. Imecha na one video, ị ga-eme another 20 video, ị ga-eme another 1 million video. Mba. Ijele ha jere ejora de, emechiela ha n'ọfịs. All how people chọrọ, madam, inwe ụdị ị chọrọ. Ịchọga ebe ị ga-amịpụta people ego. Ịchọga onye ị ga-amịpụta ego. Ịchọ ị nwere ihe ị na-achọ. Ị nwere Okongwu mgbe e mere Okongwu arrest. Okongwu pụtara, the man shi ya go and correct what you did. Gị mechara ya nụrụ. Enwe mmadụ man shi ya weta ego. Enwe mmadụ man shi ya jee several pages ji mee video. Madam, you're looking for something. Ịghọtala? That is how onye chọrọ peace ji eme ihe. Lee this guy ka eze ahụ ya, Uche Pape afọ shi iyuzuru. I remember mgbe ọ kpọrọ one man Osumenyi be anyị ihe, the man eme ya arrest. The man emecha hapụ ya mgbe ọ chọrọ ime travel, ya bata, the man sị ya go and say this, ya ekwucha onye ọla nọ n'onwe. What do you want from me? What do you want from me? Na m ga-enye gị ego. Ịkwụsịrị mee video, memekwa video, meme video. Ị ga-agwa people what you're looking for. Onye ọla dị legal with you. Ịhụ na Onye ọbụla dị illegal with you need to be very careful. Need to be very, very careful. Thank God, fortunate to listen to me. You need to be very careful. If you don't know Nigeria, do need to be very careful. Ị na-abịa, enwere ihe ị na-achọ. Like I told you, if you don't want to take what my lawyer sent back to you as in, nọrọ n'onwe gị, Ogechi, nọrọ n'onwe ya. Ka ana m enwe m ego m ga-enye gị. M kwụrụ five lawyers ụgwọ with one sign. The sign, my daddy chọrọ ịkpọtara m, the sign Ebuka Obi chọrọ. Akwụsị ya, akwụsị ya eme na the man akwụsị. Ị ghọtala? The man pụọ. Akwa interest that one shi na ya chọrọ ịbata conflict of interest. That one too na-azakwa ikpe ya na London. That one na-azaga ikpe ya na London. Nne gị bata gị eti gị ahịa. Ka onye mekakwanụ noise. Alisa, ọ gị nwe. Ị ghọtala? Enwekwara ihe na-achọ. That thing ị na-achọ wee ego, enweghị m ya. Enweghị m ego. Madam, I no get money. The only thing I have is nọrọ n'onwe gị, ma nọrọ n'onwe m. That is the only thing I have to give you. Nọrọ n'onwe gị, ma nọrọ n'onwe m. Gaa chọkwana ya like that. Otilo, I don't have any money to give you. Video kemgbe ahụ mere eme, emere na ya and I posted it. Onye gwara my mother. Onye m ji shi gị, anybody believing you nọ na stake. Ị gwara my mother, my mother had to convince me. Meme the video. Post where even mmanụ na mma gị kwuru. Ihe na nwanne gị nwaanyị ekwuo, onye si na nwanne gị. Still after that, you still not satisfied. The same thing ị gwara mma m. Let me block you. Nne gị wa ashawo. Oya, fuck off. Ị ghọtago? The same thing ị gwara mma m, o mee ya, ya nọrọ n'onwe ya, ya mee video, ya postuo. Still, ka ọ na-eme. The same thing ị mere Kingsley. Why are you like this? Why can't people trust you? Why are you like this? Why are you this mean? Why? Why are you like this? If what happened, somebody here, me, thank God I did my video the way I was instructed to do it. See, let me tell that one, deal with another one. With that. Madam, I am not paying you anything. I'm your official. I no dey pay anything. And my doctor kwuru that na m aga agbali plane more than 5 hours. Ọ ka m gwa gị, I'm sick. My doctor kwuru na m aga abalị flight gbaruo Nigeria. So anytime m riri oke ga-eche m. That is it. Ọ ka m gwa gị ihe my doctor kwuru o. That is exactly what my doctor said. Aga m abalị flight karịrị 6 hours. Mba, enwere m ike ịnwụ. Ajọsị m na-agwa gị na medical issue na akpọrọ na-ebupụta medical record n'oge chiji kweke nwe agbara gị one of them after m bịara here. Ọrịa m mere na Nigeria ma abịa here, ana m enwe panic attack. This thing na-eme part of my therapy now. Okay, hụ na ịgba moto, ịgba plane after 6 hours, I no go fit. Madam, I just dey tell you how it is. I am not okay. Aga m aba flight. Ịchọ ime peace na-achọ eji m ego. I no get money. Eji m ego. Money I no get. And the video ka m mere ga agwụla. Video m ga-eme, I will not do any other video. Ka m maga tụwa na gị mma ga hapụ. All the pages you're listing, I cannot control them. I don't know who they are. Ọ gị chọrọ ha okwu, ha achọọ gị. Ị chọrọ ha, ha fire gị. So ị mara ebe ị na-achọ achọ ha gawa. They are not akwesịrị mụ na gị ru n'ụlọ ikpe esetụlụ ya anya ga edula n'ụlọ ikpe na achọla settlement gị. Ana m akwụ gị ụgwọ fọ onye ga-akwụ m nke m. Ị mara na how many millions m mefuru? Who will pay me? Ọwụ gị? Onye ga-akwụ m my own? Madam, ejighị m. I can't take more than 6 hours flight. I can only take like 2, 3 hours. I cannot take more than 6 hours. I'm risk to taking flight. Yes. Okay, dear, when I'm ejila alụ. So I'm not mgbe m ga-agbake. I'm ike gbake in 50 years or 100 years. If you have that patience to wait for me, it's okay. If you don't want to make peace and give yourself peace. Chọrọ m ịchọghị ime peace, nye onwe gị peace. Anụrụ m ebe ị na-ekwu ọnụ m ka njọ. Ha dịda ọnụ m ji kara njọ. Ị nụrụ na onwe gị m abịa kpọwa gị aha. Ọtụgụgọ nọ na onwe ya hapụ ịtụgide m asị m akpọwa ya aha. Ọ wee n'ụgwọ ebe ọtụgụgụ ha kere ọtọ m. Ọ wee n'ụgwọ ebe ọtụgụgụ ha rụrụ ọtọ m. Pụta enwerela common AI ma ji agị with Kingsley ga na-eti mkpu. Enwere na common AI ma ji agị with Kingsley ga na-eti mkpu. Mụnwa na-eti na ọtụgụgụ convinced thousands of people with igbu arụrụ arụ ga-abịa isi na ị ga-eji ihe mere ọtụgụgụ bịa weta report abandọ Chineke God. Madam, nọrọ n'onwe gị o. Nọrọ n'onwe gị. Day your day. Naanị AI chief pilot ma jiri gị na Kingsley ga na-eti mkpu. Ga na-eti mkpu na nwaanyị nọ na di. Nwaanyị nọ na di ka arụrụ ọtụ ya. Ọtụgụgụ kpọkọrọ group of persons. Arụ ọtụ mụ na-efesa ya. Gị shibe etila mkpu na m enwere ọkpụ onye ahụ gee ya to the wall. Ịma ihe na-afụgụ fụ ịmachi ya gị sị na ị ga-eji ya kpọpụ chief pilot police. Mụnwa si a group of people gaa nụ voice record ntị gị nube ya. Madam, ekwela m kwuo many things I don't want to say. Because there are many things I don't. Ekwela m kwuo ya nọrọ n'onwe gị o. Ị hụrụ ga chọọ onwe that normal peace. Ga-ahapụ. Gaa chọọ onwe that normal peace. Day your day, I day my day. Ekwela ihe gbasara m, ma ekwela ihe gbasara gị. Any other extra thing, I know they do. Did you hear what I said? Any other extra thing, ana m eme. Video ka m mere agwụla, ihe m ga-eme. I will not do any other thing. Chewezie the year ịhụ m na Nigeria. Agbacha ga-ebu ozu m alọ, ichefuole. Ka ichefuole mgbe i kwuru ya na a ga-ebu aga m eburu igbe ozu m lọta na eburugodo igbe ozu m lọta na na ọ ga-aga. Biko chewezie that time. Achọghị m. I use God to beg you. Nọrọ n'onwe gị. I have spent millions. I don't have any more money to spend. Ọ ka m gwa gị na m enwere ozi any money to spend. Ana m anụ ihe ị na-ekwu ebe a na-eme nke God. How is it now? Ọ dị okay. Hello? Hello? Nne phone ga-adịghị mma. Nne fix phone ga ọ dịghị mma biko. It's not good. Okay, how is my own now? Kegidi. One of that lady na-eme noise. Ọwụwụ gị nwa, okay, that lady. I never said your own, not that lady who wepụrụ. Okay. No, let's not. Ka ekwuezie ihe ọzọ, ọ dịgo obvious that na the woman achọrọ, ọ chọrọ udo, ọ chọrọ udo. You cannot give what you don't have. Deceive all my age mother o. Mama agwaghị m deceive all my age mother. Mama ekwekwara mma ya. Ya gwa my mother kpọọ ya change number. No, ọ chọrọ Change udo. number o. Mama gwa ya ala sendere ya message ya change number. Onye ọbụla na-emete ihe with this woman, but ọ pụta online, mama ịbata ịba na-abịa emu. Oh, people, trust that woman at your own risk. Trust her. Na mmadụ eche na na ọwụ na ọ na-esi person ka anyị na-ekwu okwu. No, ọ dịgo obvious. Jee were ndụ gị tinye na chepiti. Ọ chọrọ udo. Ọkwa anyị ncha na ebe a na anọtakawa bilọf sụka bilọf asị ya anyị yi ewu oyi. Ihe onye akwụkwọ onye iche Nna. Ka a gbasara unu, agwara m my mother chia na those things ị gwara m unu na how I did it na we turn that. Ya block my mother, change number ya. My mother send the message for me, kpọpụta na line ya na-ekwu, "Mami, ịlọta ga-abịa be m na na everything na all out." Mgbe m ekwuru mmanya, o mmanya ekwuchakwa ya na ya asụcha mama ma mma m wee Christian na o nwere obi. They just play the woman intelligence. Play. Mama say, "Mama," what she said, "Mom," my mother na-eti, "Are you sure?" Onye anya na ya kwuru, Chineke ya, that is what is happening. Anyway, like I said, ejighị m ahụ o. You can further whatever you want to further. You cannot become Ọmasị ihe ọ eme, ga eme na eme na Ya ị eme my sister, that thing ị chọrọ n'ime, I declare m wanted. Ị declare m birth warrant. Go ahead and do it. I know they come. I am sick. Ejiro m ahụ. Akwa ya obi gị gwara gị, go and do it. And have peace. And have peace. Without nobody, oge echi ji lata nwebe peace. Oge echi ji lata unu ekwu. Amaghị m ma ọchị na-achị na nwaanyị na-ama. Always the problem. Well, get out like this. Take care of me. Oh, he chọrọ. Madam, I don't get money. I don't get money. Na eh. Ọ ya ọkpata Ọ na-agwala ya n'ọnụ na m ji ego, na m ji ego. Ekwesịla ya na m nwere 1 point something million followers na anọ ewetara m ego. Have you seen me earn ₦1 na Facebook? Have you seen me earn a dime na Facebook? Ọgwụ ị na-en kwana ego. Na m na-earn ego na m nwere 1.4 million followers. Ị hụrụ m ebe m earnere ₦1 na Blue App? Okay. Tesla been there zụrụ m ya for welcoming me. Sorry. Madam, if you don't want peace in the name of that peace he promised my mother, eh? Nọrọ n'onwe gị ma m nọrọ n'onwe m. Agwala m na m agwala m ọ bụ ịgwara mma m na m amụnye n'ọnụ na ndị a gị na ha na-eme ihe na mwepụ ọnụ Ọ na-ekwu na n'ime ihe niile ikwu ka ị wepụ ọnụ m masị gị, oke, no problem. Ma mother gwacha m ma nọ still ga-abịasị na na ị ga-ekwe every day ga-etinye nwanne gị na ọbịa na ọbịa na ị gaghị ekpe na na gị ga-change your prosecutor. I can have money to give you all the things you require. I cannot do anymore. If you don't want the normal PC job, my sister, my sister is my sister anti capacity anaghị enwe na ego. Mercy Johnson ka ị na-anụ Angela Ah, Eze. I'm Asaya, Sakwa with pride, though. Any name you call me, I'm Asaya. Even Golina there. But to sense me, okay. Oge ka anyị kwugodo ihe dị anyị mkpa, hapụgodo nwaanyị ebe ọ chọrọ. Ekwuchana m ya. Biko, anyị na-ere eti ego. Ego anyị, ego ndị Ego ndị prison, biko. Anyị na-ere eti ego. They don't like to see me do things positive. Ihe more than nwere ihe dị positive that will benefit others, it become a problem. Ịghọtago? Bịa, this man chọrọ ịgba anyị na ịmara mma, mgba na anya ahụ na gị ịmara mma o. Ịmara mma o, Okay. anyị mara o. Oge Ee, nwokere mma. nna kemgbe ị gara Naijiria, o nwere ike ma aga ahụ m. Kemgbe ị gara Naijiria, m na-achọkwa m ji ahụ gị. Ee, ọ wee ma aga ahụ m. Amaara m gị. Amaara m gị, chọgara m, ịchọgara m nene. Ịchọgara m nene, ma ga nwere business. Anyị niile nọ na Chicago. Ịchọgara m nene, ma ga nwere Anyị niile business. Anyị niile nọ na Chicago na elekere atọgara gị nene. Ịchọgara m nene, ma ga nwere business. Hey! Ogechi. Kemgbe ị hụrụ m ahụ, ma ga kemgbe o jidakwala m agịda day. Ehe. Ị chọrọ sị m kama? Ị chọrọ sị m kama? Ma anyị hụrụ na last mmepe. Ị chọrọ sị m kama na ịchọ sị mama gị kwụ arụ, chọrọ sị m kama? Ị chọrọ sị m kama ha ewega m iwe? Nini wega gị iwe? Ịtụga m ewega m iwe. Ịtụga m ihe ewega m iwe. Ọ ka ị chọrọ maka gịnị ka ị chọrọ iji ahụ m? Oge a na nwere ihe ọjọọ m mere gị na-ahụ gị ijere Naijiria na enwere issue na ga-aba ahịa na nwere ihe ọjọọ m mere gị na-aga onye. Meme mara esi gbọrọ ma Naijiria. Ogechi, enwe m nọmba gaa Naijiria. I Meme tried to mara reach out to esi you. chọrọ na ndị otu m gbara m. But akpọọla m gị several times. You don't take my call, you don't pick my call, you don't, you no dey take my call, you no dey pick my call. What will I do na? Aga m egbu n'onwe m? Nwaanyị Enyi m akpọ gị na-aza nwaanyị m. gị kwa anọ kwa na-eme na wedding. Oge akụziri inye iwu oge. Emere wedding taa, Ogechi, emere wedding taa. That you, Even when Oge. I met you, when I met you na mama gị hụkwara n'ọfịs gị na Broadway. Emela wedding kemgbe na Ọ na ejuola m wedding mezu aka. chere nwụchi nga ahụ wụ ụyọ m nwụcha m bi nga ahụ ọ nga ka m bi. Olo, ya ahụ Okay. ọfịs gị ele ka ụlọ Okay. ele bụ ụjọ ụlọ gị. Okay. Onye agịbi.